Chineke anyị, imela ka anyị bụ ndị nke gị dịkwa ọhụrụ ọzọ, mee ka anyị were obi ntorobịa na-eto gị mgbe niile. Inyela anyị obi aṅụrị site n'inyeghachi anyị otito nke ejiri gụnye anyị n'ụmụ gị. Biko mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu aṅụrị nke ụbọchị mbilite n'ọnwụ. Ayọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụ nke mbụ. Ihe ọgụ eweta n'ọrụ ndị ozi. Isiokwu: ọnwụ enweghị ike imeri ya. Ma Pita guzoro ya na ndị ozi 11 ahụ wee welie olu ya gwa ọgbakọ ahụ okwu sị: ndị Juu ibe m na unu niile bụ ndị bi na Jerusalem, geenụ m ntị n'okwu m chọrọ ikwu. Ndị Izrel ibe m, geenụ m ntị. Jesu onye Nazaret bụ nwoke nke Chineke gosiri unu site n'ọrụ ịtụnanya na ọrụ ebube na ihe ịrịba ama nke Chineke mere n'etiti unu site n'aka ya, dịka unu ji anya unu wee hụ. Jesu a, onye a raara nye dịka Chineke siri n'uche nsọ ya zupụta, na dịka Chineke siri na amamihe ya buru ụzọ mazue. Jesu a ka unu kpọgidere n'obe, gbukwaa ya site n'aka ndị na-amaghị iwu anyị. Ma Chineke mere ka o si n'ọnwụ bilie mgbe ọ tọpụsịrị ya ihe mgbu nke ọnwụ, n'ihi na ọnwụ enweghị ike imeri ya. David na-ekwu maka ya sị: ahụrụ m onye nwe anyị ka ọ nọ n'ihu m mgbe niile, n'ihi na ọ nọ n'aka nri m, agaghị ewezuga m n'ọnọdụ m. N'ihi nke a, mkpụrụ obi m ṅụrịrị ọṅụ, ire m kọwakwara akụkọ banyere ọṅụ m. Ọzọkwa, anụ ahụ m ga-ebikwa n'olileanya, n'ihi na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'ime ala mmụọ. Ị gaghị ekwe onye nsọ gị ka ọ hụ ire ure. I meela ka m mata ụzọ na-eduba na ndụ. Ị ga-emekwa ka m jupụta n'ọṅụ site na nnọnye nke gị. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na azịza. Ihe unu ga-aza bụ: onye nwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Chineke m, chekwaba m, agbatarala m gị ọsọ ndụ. Asị m, onye nwe anyị, ị bụ Chineke m. Biko onye nwe m, ị bụ oke m ketara n'iko m. Gị onwe gị bụ ụgwọ m ritara. Azịza: aga m eto onye nwe anyị, onye na-enye m ndụmọdụ, onye na-eduzi obi m. Ya bụrụgodu n'ime abalị, onye nwe anyị guzo n'ihu m mgbe niile. Ebe ọ nọ m n'aka nri, ụkwụ siri m ike n'ala. Azịza: n'ihi na obi na-atọ m ụtọ, mmụọ m na-aṅụrị ọṅụ, ahụ m n'onwe ya nwere ume iru ala, n'ihi na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'ala mmụọ, nke ị na-ekwekwanụ ka onye ị hụrụ n'anya ree ure. Azịza: ị ga-egosi m okporo ụzọ nke ndụ na aṅụrị zuru ezu n'ihu gị, tinyekwuoro aṅụrị ebi ebi n'ihu gị. Azịza: Ihe ọgụ nke abụọ.
ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi Pọl ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pita dị asọdere. Isiokwu: ejiri ọbara nwa atụrụ na-ebughị ọrụ nke bụ Kristi wee gbapụta unu. Ọ bụrụkwa na unu na-akpọku Chineke dịka nna, na-asọpụkwaranụ ya oge niile unu bi dịka ọbịa n'elu ụwa, n'ihi na ọ bụ onye na-ekpe mmadụ ikpe dịka ọrụ onye ọbụla si wee dị, na-eleghị anya n'ihu. Unu matara ihe eji gbapụta unu n'ọnọdụ ọjọọ nke unu si n'aka nna nna unu wee nweta. Unu matakwara ihe ejiri gbapụta unu abụghị ihe pụrụ imebi emebi dịka ọlaọcha ma ọ bụ ọlaedo, kama ihe eji gbapụta unu bụ ọbara dị oke ọnụ nke Kristi, onye dịka nwa atụrụ na-enweghị ọrụ ma ọ bụ ntụpọ. Kristi bụkwa onye ahụ Chineke họpụtara tupu e kee ụwa. E kpughere ya n'ihu unu mgbe oge ruru. Unu sitekwara n'aka ya kwere na Chineke, onye mere ka o si n'ọnwụ wee bilie, na onye nyere ya ebube. N'ihi nke a, okwukwe na olileanya unu dị n'ebe Chineke nọ. Okwu nke ose bụrụ ụwa. Onye nwe anyị Jesu kọwara anyị akwụkwọ nsọ, mee ka obi anyị jupụta n'ọṅụ mgbe ị na-agwa anyị okwu. Haleluya! Haleluya, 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 haleluya. Onye nwe anyị nọ n'elu ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. Otuto dịrị gị, dị nwenụ anyị. N'ụbọchị ahụ, mmadụ abụọ n'ime ndị ozi Jesu na-aga obodo nta a na-akpọ Emmaus, nke rukwara kilomita 12 site na Jerusalem. Ihe ha na-akọrịta n'etiti onwe ha ka ha na-aga n'ụzọ bụ ihe niile e mere Jesu. Mgbe ha na-akparịta ụka na-ajụrịta onwe ha ajụjụ, Jesu n'onwe ya bịara ha nso, soro ha na-aga n'ụzọ Emmaus ahụ, ma e kpuchiri anya ha ka ha ghara ịmata na ọ bụ Jesu. Jesu wee sị ha, "Gịnị ka unu na-akpa ka unu na-aga ije?" Ha wee guzo na mkparu ihu. Otu onye n'ime ha, aha ya bụ Kleopas, wee jụọ ya sị, "Ọ bụ naanị gị bụ onye ọbịa nọ na Jerusalem na-amaghị ihe merenụ kemgbe abalị ole ma ole garanụ?" Jesu wee jụọ ha sị, "Gịnị mere?" Ha wee sị ya, "Ihe ndị Juu mere Jesu onye Nazaret, nwoke bụ onye amụma, bụrụkwa onye dị ike n'okwu na ọrụ ebube n'ihu Chineke na n'anya ọha ndị Juu niile. Ma ndị isi nchụaja na ndị isi nke ndị Juu rara ya nye ka a maa ya ikpe ọnwụ, kpọgide ya n'obe.
ma anyị nwere olileanya mgbe anyị hụrụ ya na ọ bụ ya ka Chineke zitere ịgbapụta ụmụ Izrel. Taa bụ ụbọchị nke atọ kamgbe ihe ndị a mere, ma nke ka nke, ụfọdụ ụmụ nwanyị n'ime ndị otu anyị mere ka obi fepụ anyị. Ha mara ụzọ gaa n'ili ebe eriri ya. Ha ahụghị ozu ya n'ime ili. Ha wee laghachite na-akọ na ha hụrụ ndị mmụọ ozi n'ohu, ndị gwara ha na Jesu dị ndụ. Ụfọdụ mmadụ n'ime ndị otu anyị ejela n'ili ahụ were anya ha hụ na ihe niile ndị otu ụmụ nwanyị ndị a kọrọ anyị, ma ha ahụghị Jesu n'onwe ya. Jesu wee sị ha, unu ndị na-enweghị ọgụgụ isi, unu ndị ọ na-esiri ike n'obi ikwenye ihe niile ndị amụma kwuru. Unu chezọrọ na ọ dị mkpa na Kristi ahụ hụ ahụhụ ndị a wee banyezie n'ọchịchị nke ebube ya. Jesu wee bido kọwara ha ihe niile edere n'akwụkwọ nsọ banyere ya onwe ya, site n'akwụkwọ Mosis wee rue na nke ndị amụma niile. Ha na Jesu wee bịa rue nso n'obodo ahụ nke mmadụ abụọ ahụ na-eje. Jesu wee mee ka ọ na-agafe obodo nta ahụ. Ha wee rugide ya sị, nọnyela anyị n'ihi na chi ebidola iji, ụbọchị agamikwala ugbu a. Jesu were kwenye banye n'ụlọ nọnyere ha. N'oge ha nọdụrụ ala iri nri anyasị, Jesu were achịcha gọzie ya, nyawa ya, were ya nye. Chineke wee meghee anya ha, ha wee mata na ọ bụ Jesu. Ma ọ pụrụ n'anya ha n'otu oge ahụ. Ha wee sịrịta onwe ha, ị hụkwara ka okwu ya si ekpo ọkụ n'obi mgbe ọ na-agwa anyị okwu n'ụzọ, mgbe ọ na-ekpughere anyị ihe edere n'akwụkwọ nsọ. Mmadụ abụọ ahụ wee bilie n'otu oge ahụ laghachi na Jerusalem. Ha wee hụ ndị ozi 11 ahụ, ndị ha na ha nọ ka ha zukọrọ n'otu ebe. Ha nọkwa na-akọ akụkọ nke ha sị, n'ezie, Onyenwe anyị esila n'ọnwụ bilie. O mekwara ka Simon hụ ya anya. Ha mmadụ abụọ ahụ wee kọrọ ndị ozi ihe mere n'ụzọ, na otu o si mata Jesu site n'ịnyawa achịcha. Ozi ọma nke osebruwa. Ụmụnne m na Kristi, otodrinu Jesu ndụ ebe amen. Onye jisi ike oruo n'eze, onye gbakọta ya lụ nwanne ya enyere ya aka. Tata bụ ụka nke atọ n'oge emume nke Ista. Tata okwu Chineke na-agba anyị ume. O gosila anyị the strength in being bold in the midst of adversity, the necessity of being bold in a very difficult circumstance. Of course, ọ bụ ike obi ka anyị ga-eji wee gabiga.
Akwụkwọ nsọ si anyị that he who is in us is greater. And if we believe na onye nọ n'ime anyị kalichara, then we can stand tall in the midst of every situation, in the midst of every adversity. E wee gosi anyị n'ihe ọgụgụ nke mbụ, the power of boldness. E gosila anyị Pita ebe ọ kwụ n'iru ọra mmadụ welu na-ekwuwapụta okwu, welu na-akọwalụ ndị mmadụ maka di nwe anyị Jesu Kristi without fear, because he was bold, because he who is with him is greater. Now, achọkwara ka anyị cheta ghọta onye Pita bụ, and the circumstances say in the time Pita na-ekwu okwu ahụ n'iru ndị ọra mmadụ. Number one, Pita ejere akwụkwọ, and onye jere akwụkwọ cannot stand in the midst of the learned people to teach or to talk to them. Onye jere akwụkwọ nwere ụdị naivety na-adị ya n'ime. Peter ejere akwụkwọ, he was only a fisherman. Then number two, Peter n'onwe bụkwazi onye gọnarị Jesu, where he was not bold in the face of challenges. O deny Jesus Christ 3 times. Even in the presence of a little girl, Peter chinake nusi ọbụkwa na mma onye nwoke a bụ. If I've ever encountered Jesus, he denied him and ran away and disappeared. It was the same Peter who ran away from a little girl, bụ onye kwụzi n'iru ọra tata, n'iru ndị Farisii, n'iru ndị scribes, n'iru ndị ode akwụkwọ niile, n'iru ndị Sadducees, wee na-ekwuwapụta okwu wee sị ha na ọ bụ unu gburu di nwe anyị Jesu Kristi. He conquered. He conquered and was energized by the Spirit of Christ. Spirit of Christ gave him the boldness he needed. Now remember again that at the point Peter na-ekwu okwu a, his life was at stake. Things was not okay. Okwu ọ na-ekwu kwesịrị ịbụ ihe ga-enye death sentence. But the power of resurrection energized him. And he stood in the midst of the killers of his master to challenge them, to speak boldly. My dear brothers and sisters, in the midst of our own challenges, is a time to be bold. Is a time to stand tall. Is a time to walk away from every spirit of naivety, because what is in you is greater. Ihe nọ n'ime gị karịrị ihe na-ata gị afụfụ. Ihe nọ n'ime gị karịrị this circumstance anyị niile nọ na ya. Abịa n'oziọma egosikwazi anyị 2 people, Cleophas na nwanne nwoke, the people who lost courage, who lost boldness. Peter showcased boldness, but these 2 people lost boldness. They lost courage. Gịnị mere? Jesus ya nọdụnụ na Jerusalem until ma abịa. But these 2 people left Jerusalem and was heading towards Emmaus. They were heading backwards instead of moving forward. Sometimes the challenges of our lives can make us move backwards. Sometimes hunger can make us move backwards. Sometimes fear can make us move backwards. Sometimes death can make us move backwards. Sometimes uncertainty can make us move backwards.
Ngwanenegode ihe gbara anyị okirikiri. The fear that has tormented each and every one of us since the month of March. And we are entering into the end of the month of April. This can make us move backwards. Mana Jesus Christ encountered them and said to them, don't move backwards, move forward. Because forward ever, backwards never. Forward ever, backwards never. Go back to Jerusalem. That is where I told you to be. Move forward. My dear brothers and sisters, remember again I said, what is in you is greater. And if you believe that what is in you is greater, then don't move backwards. Move forward. Move forward. Tell yourself you can conquer the fear. Tell yourself you can conquer the debt. Tell yourself you can conquer the hunger. Tell yourself you can conquer this uncertainty, and that you shall come out victorious. Move forward. Don't move backwards. How do you navigate through this situation? We were told in the scriptures, as na nke mbụ na ụmụazụ nọkọrọ ọnụ na-agụ akwụkwọ nsọ. Their strength was in the scriptures. As that the second thing, na ha nọkwazi na-break bread, because they found Jesus in the breaking of bread. They came together in the time of uncertainty to reflect on the words of Christ and to break the bread. Where do you get your strength now? You just get your strength in listening to the TV, and that is the end. You get your strength in listening to the politicians, and that is the end. You get your strength in listening to the side talks and the WhatsApp messages, and that is the end. You get your strength from the side talks, and that is the end. No, your strength can never come from all that, because our help is in the name of the Lord who made heaven and earth. The scriptures is your strength. So many of us, Amarozebe Bible had it for a very long time. This time of lockdown, make out some time, at least 1 hour every day, to reflect on your scriptures. Read the word of God, because that is where your strength comes from. Read, meditate on the power of God, because the Bible said, apart from me, you can do nothing. If you separate yourself from me, you can do nothing. Read the scriptures. It's a time. If you Luke wrote most of their articles from the prisons. Ndidika Paul, they learned so many of the biblical documents from the prisons. Ndidika Peter, there were so many of their thoughts in the scriptures from the prisons. When things were hard, that was when they meditated. That was when they thought deeper into the meaning of life. Is this situation a time of just talking? No. It is a time of deeper meditation. Go back to your scriptures. Get your Bible from where you kept them. Because that is where your power comes from. Meditate on the strength and the power from the Bible. The disciples got their strength from this.
you too can get your strength from that. And then from the breaking of the bread, na jamase nụnwa nke anyị na-akakwazi every Sunday ga-abụkwazi a source of strength for each and every one of us. So my dear brothers and sisters, ka anyị na-aga njem nụnwa ka Chineke na-etikwa anyị n'aka n'obi mgbe niile. Let Christ continue to give us the courage that we need to move, the courage that we need to live, the courage that we need nke anyị ga-ejiwe na-akasịrịta nwa anyị obi. Remember again, call each other, speak to each other, encourage each other with the word of God. Amen. Ekwe m n'otu Chineke na-aja ike niile, nwa nke n'ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị, n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, ọ bụ n'aka ndị Chukwu nna, ga-abịaghachi ọzọ n'ebube ya, kpee ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, Onyenwe anyị na-enye ndụ, na nwapụta, onye a na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ. Ka anyị kpee ekpele maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, ndị ndu ya bụ nna anyị Pope Francis, bishọp anyị bụ Demazio, ndị bishọp niile, ndị ụkọchukwu, ndị sista, ndị brọda, na ndị niile na-agba odibo n'ụlọ nsọ nke Chineke. Ka Chineke nye anyị amamihe, nyekwazi anyị ume, courage and the boldness nke anyị niile iji wee na-alụ ọlụ n'ụwa nke Chineke zubere anyị n'aka, ọkacha n'oge nnukwu ọgbaghara n'ụwa. Anyị arịọ gị biko dị nwe n'anyị nụrụ anyị ya. Ka anyị kpekwazie ekpele maka ndị nọ na nyanya, ndị nọ n'ụjọ, ndị zutegolo ọnwụ, na ndị mmadụ nwụrụ n'ezinụlọ ha. Ka Chineke, onye na-eficha anya mmiri na onye na-akasị anyị obi, bịa kasie ụmụnne anyị n'ụwa ndị a obi. Anyị na-erunyekwazi mkpụrụ obi ndị rapụgoro ụwa n'ụwa, ọkacha ụmụnne anyị Godwin Emezu na Nwalọzie, na ụmụnne anyị ndị Igbo niile ndị nọ na New York n'ụwa na n'ebe niile ndị rapụgoro ụwa n'ụwa. Ka Chineke nabata mkpụrụ obi ha. Anyị arịọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpee ekpele maka ndị ọzọ niile, ndị ihe na-esiri ike, ndị nwụkwazịla anwụ, ndị a nwere onye ga-abịa iwelu ha, ndị enwekwuru ụmụnne ma ọ bụ ụmụnna, ndị atụrapụla atụrapụ because nobody came around to claim them. Ka Chineke bịa nara mkpụrụ obi ndị a niile na ndokwa, ọkacha ndị nọkwazi n'obodo n'ụwa illegally, enwekwuru onye nwere ike ịgbakwutere ha
ọkacha n'oge ọnwụnwa anụnwa, ka Chineke bịa kasie ha niile obi, bịa narụkwazi mkpụrụ obi ndị dị otu nwa na ndụkwa. Anyị arịọ gị biko dị nwe na anyị, ka anyị kpezie ekpere maka anyị niile, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ọlụ, ebe ọ bụla anyị anọ na, ka Chineke onye fụrụ anyị n'anya bịa na-agọzi anyị, gọzikwazi ezinụlọ anyị dị iche iche, ọkacha n'oge nụnwa, ezinụlọ nọ n'ọgba aghara, ezinụlọ nọ na nsogbu, ka Chineke bịa jikọkwa anyị n'ọnụ, mekwazi ka ịfụnanya ya tọọ atọ n'ime anyị niile. Anyị arịọ gị biko dị nwe na anyị, ka runatazie isi a narụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma. Were m ihe dị gị mma, enye gị ndụ m, biko were ya m ihe dị gị mma Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m, biko were m ihe dị gị mma. Were m ihe dị gị mma, enye gị ụlọ m, biko were m ihe dị gị mma Jizọs. Were m ihe dị gị mma, enye gị onwe m, mere m ihe dị gị mma. Chineke onye fụrụ anyị n'anya, anyị ewerugo onwe anyị, were atụmatụ anyị niile runye gị n'aka. Anyị ewerukwogo all the first responders runye gị n'aka, wee na-ayọ ka ichekwaba anyị niile, ma gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Amen.
ezinụlọ Chibụzọ Nwekene erunyekwazị Maazị Enunwa maka ndị ụka ndị St. Fortunata nchekwaba nke Chineke yana maka ezumike mkpụrụ obi nke Chief John Nwafọ Agbo. Karịa ọnụ ụmụnna m ka aja mụ na unu na-achụbụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị, biko nara onyinye nke nzukọ gị ji nnukwu ọṅụ ebutere gị, inyela anyị ihe kpatara anyị ga-eji na-enwe ụdị aṅụrị nke a. Biko nye anyị aka iketa oke na aṅụrị nke dị ebebe. Ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu. Welitego ya n'ebe dị nwenu nọ, ka anyị nye n'ụdị nwenu Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-etogo oge niile o sebụrụwa ma ọ kacha mkpa n'oge ugbu a mgbe Kristo onye bụ Paska anyị bụzi ihe ejiri chụọ aja, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Hosanna, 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 Hosanna n'elu kasị elu. Ọ dịgọzi onye bịara n'aha Onye nwe anyị. Hosanna, Nna anyị dị nsọ, ezi sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onye ndị nsọ site rụkwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara. O wee ree achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzienụ Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Nicholas na ndị ofe ụta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu
na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe, ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-esonye bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, otodoro afọ, ka eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata n'ike ụbọchị anyị, gbara anyị mmehie anyị dịka anyị si gbara ndị mehiere anyị. Ekwena ka ekwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị na-arịọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Nke Kristi, udo nke Kristi. Ụmụnne m na Kristi, na-enu nwa atụrụ nke Chukwu, na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa onyeisi ọma bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. An act of spiritual communion. My Jesus, I believe that you are present in the most holy sacrament. I love you above all things, and I desire to receive you into my soul. Since I cannot at this moment receive you sacramentally, come at least spiritually into my heart. I embrace you as if you were already there, and unite myself wholly to you. Never permit me to be separated from you. Amen.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, were obiọma gị lekwasị anyị bụ ndị nke gị anya. Ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ ọzọ site n'ihe omimi nke a dị ebebe. Biko mee ka anyị rute na-anwụ anwụ n'otito mbilite n'ọnwụ nke ahụ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Amen. Ụmụnne m na Kristi, ana m ekenezi unu niile maka nsonyelu nke unu sonyere na ajamasị nụnwa, wee na-ayọ ka amala na ebube na nchekwaba nke Chineke nọnyelu niile. Ana ayọkwazi anyị niile n'ofu n'ofu to always and continue to stay safe. Stay safe, but don't be discouraged. Be bold, be strong, because he who is with you is greater. Na-ayọzi amala Chineke n'isi anyị niile n'ofu n'ofu. Ngwa ka anyị nalụzienụ ngọzi ikpeazụ. Onye nwe anyị nọnyelu nọ. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Na-abanụ misa gwụsịgo.